ndị Ehime Mbano bịakwanụ na-ewerugokwa ụtụ amụ wee tụnye nwanne unu nwaanyị ala n'ahụ ewerugokwa ya wee gbazuo ụtụ ebe unu fụrụ ya kịta anụnwa ọ na-apụzikwa apụ uche ya adọzikwa ya ọ na-enwezikwa sọkọsọkọ maka ajụjụ niile a na-ajụ ya ọha akọnyetazikwa ya bụ akụkọ ọfụma a na-ajụ ya kedu onye kwụsịrị ya na Mercedes Benz osi na ọyi ya nwoke na ya na ọyi ya nwoke nosi mmiri wee na-ezo fa wee na-aṅụ amụ ọ na-aṅụ ọyi ya nwoke amụ ọyi ya nwoke na-aṅụ ya ala ọ na-aṅụ ya amụ ọ na-aṅụ ya ala sifa weta ice-cream tee na ahụfa si wee na-ala ọtụ na-ala ọtụ a na-ajụ ya kedu onye bụ ọyi ya nwoke nwa osi na onye nwa gbanyere ya ring n'aka na nke nwoke ekwegokwana ya nkwa na ọya anụ ya na onye na ya na-abụ na wee na-ala ọtụ ajụọ ya ego one ka nke nwoke nyere ya osi na 2000 naira asị anya weta nya bụ ego osi na nke nwoke tinyere ya na ope nya bụ na nya bụ ego dị na akaụntụ ya mana a na-ajụ ya kedu foonu o ji ife ọ na-akọ aha abanyezikwa n'akọ wee sị ka m wetara unu ebe a ka ị na-anya ọfụma ka ị mara na ịma nwata nwaanyị a malụkwana na ịma ndebefa ka ị gwakwafa kafa jee ebe a sị na afụrụ ya kafa jekwa ebe ahụ jee kpọrọ ya bifo ba ime afịa maka kịta unu fụrụ ya akwa ya erubekwa unyi iji wee gosi na nya bụ ala na ọ na-ebido ya ọfụ na ife anụnwa bụ n'ọdụkọ kịta anụnwa ka ife a merie maka na ndị n'ebe a na-ajụ ya ajụjụ na-akọwa na fa afụrụ moto kwụsịrị ya mgbe ya bụ moto kwụsịrị ya ụnụ afụgonu na-ewerugo ya wee gbaziri ụtụ ajụjụ niile a na-ajụ ya ebe a ọ na-akọfusi akọ na-akọ ọkọ n'ike ya ọ na-asị na ọyi ya nwoke ọdụ unu ka ọyi ya nwoke nwa bụ ya na moto wee were ya wee tụrụ ụtụ wee gbaziri ọrụ wee chụrụ ego nke ụwa ka ọdụ unu ka ndị ọzọ bụ ife bu ya na moto wee were ya wee tụrụ ụtụ maka na ndị mmadụ na-asị ọbụbụ na ya bụ nke nwaanyị na-eme ife hukọp maọbụ ndị achawo nkotonko ike na ongwelu nwoke gbujie wee were ya wee tụrụ ụtụ wee lekwa oke ite ya ma ọ lekwa agwụ ya nke nwaanyị na-enwezi sọkọsọkọ mana ọsọ nke nwoke ka ọ na-agba afa bụ ọyi ya nwoke ka ọdụ unu ka ọyi ya nwoke bụ ife ji wee lekwanya bụ ife ntụghala na-ayazi ya ike ọ na-akọfusizi akọ ọ bụ ofu na o nwere ọyi nwoke kịta eje jidie si na ọnya ji wee lekwa amahụ na ọyi ya nwoke ka ndị ọzọ bụ ji wee lekwa amakwọ nnọkwa ife ọkọrọ ebe a ka m na-akọrọ unu nwere ụgwọ ohere a na-adọgo bụ nwaanyị ị na-ejebe ọyiwu nwoke ị na-ejebe onye kwereghị nkwa na ọya anụghị ebe ọbụla ị na-ejekolo akpa ọ na-apụ bụ ọyiwu nwaanyị ebe ị na-eje ụdị ife a mee ka amara onye ahụ ejide dee leta debe gbafe ebe ị na-eje ụdị ife a mee ka amara onye ahụ ejide nke a nke nwaanyị na-atị na ọyi ya nwoke onye ma na ọyi ya nwoke ji wee tụrụ ụtụ nwa ka ụmụ nwoke ndị ọzọ ji wee tụrụ ụtụ fama ma hapụ unu ka unu gee ife o kwuru mana o rute ebe ahụ ọ na-asị ya na nke nwoke na-ala ọtụ wela ice-cream na-aṅụ amụ na-aṅụ ala na-alachi ike na-ala mmiri na-ezo na-ala o si na ọyi ya nwoke nwere obere amụ na obere amụ ahụ ka fa ji wee na-ala mma ewepụ ya maka na ọ sụrụ ya ndị oyibo maka ndị nwe ihu akwụkwọ anụnwa ya ka m ji wee kọrọ unu n'ọnụ ka hapụ unu ka unu gee ife ọ kọrọ ọ bụrụ na ịma onye obiko nyere m aka tụsa ife onyonyo a ka ndị befa were kịta jee chọba ya Ehime Mbano. Which side for Ehime Mbano? This side they eat only Ghana. Elebin. I'm not hearing until now they yarn like this. Nsege Because my Benz now, my food don't finish and they be Nilando. So I can't see Papa anointed and Mama anointed for France. You know say we fit do am again. Like this now they see myself happy to street. My dog don't love so. So look at you so well up. My husband to be with our rings. With our ring. So as we Hey, Lanya ba. Gino na Megan. Gino na Megan. So they do for Benio. Just say Benio University. Na wow, isi wonye Mbano, which side for Mbano? Ka amara mo wonye ga-akọta gị. Ụmụeze. Aha gị ogene? Princess Daniel Chidera. Princess Daniel Chidera Favor. Chaii. Lekwenu ụmụnne m na ụmụnna m ọ na-ahụ na this girl now. Ọ na-achọ ndị nwe ya and any dịrị mama ga-enweta ndị nwe ya. Onye ọbụla ma ebe o shi, ọrụ Mbano ka eshi ma ọ wụ any place ọbụla. Ọ na-ịma ya sisi mara ma otu ị ga-eshi locate ya ọ ka na Nwafọ street now na-agagharị side Ọjị Owerri ịghọtara so apịtị street ka ndị venza dropụrụ ya wee chọọ wee ha akwa ndị venza wụ ndị dropụrụ gị ndị Benz ebe gị na ha so wee lakpuo boyfriend ego ole ka o nyekwere gị 2K just like that gị na anya elekwe m dị 2K ka e dị 2K
Opium money point. Chai. Elekwa na akpa ibu bịa. Ekpu ibu bịa. Hell Chineke. Ihe akwa nwa mmadụ. Yọta go pụọla so onye nwe ya onye ọwụ. Sisi bịa ka amara ma ga-akpọ ya